Ahmed Tinubu dịka ntụliaka elu afọ 2023 na-akpụdebe nso. Ịbanye na akwụkwọ akụkọ nke Daily Sun ị ga-agụta ya. UK, US, others won't ban Igbo secession group. Ohaneze tells Buhari. Kama ewere ya ọzọ. US, UK, others won't ban Igbo secession group. Ohaneze tells Buhari. Mba US nakwazi mba UK tinyere mba ndị ọzọ agaghị amachi otu ahụ na-akpọ ganigani nnwere onwe ana Igbo ka Ohaneze na-agwa Buhari. Ịbanye na akwụkwọ akụkọ nke Daily Sun ị ga-agụta ya nke ọma. Afghanistan, villagers bury dead, dig for survivors after quake kills 1,000. Ọ dị mma dịka na anyị nwetara ozi na-agbanye mmiri site na mba Afghanistan dịka enwechara ala ọma jijiji nke tara isi mmadụ puku, ka anyị na-enwetakwazi ozi na ndị mmadụ na-aga n'iru wee na-eli ndị nke ha, gakwazi anọ n'iru na-abọpụtasị ndị nke ya bụ ajọ ọnọdụ dabidoro. Ọ dị mma ịbanye na akwụkwọ akụkọ Daily Sun ị ga-agụta ya ma bụrụ akụkọ dị nwụchawo. Ifugo ndị ka ụfọdụ na-agabiga ihe ma aka dịgasị iche iche. Mba Afghanistan na-enweta nke ala mbize, ala ọma jijiji. Akwụkwọ akụkọ nke Punch adịghịpụla ka ọ dị. Ọ dị mma akụkọ nke mbụ na mbụ nwetara n'akwụkwọ akụkọ nke Punch wee bụrụ nke si Soyinka 9 others back Cambridge University honorary degree. Nke wee na-ekwu na onye ọka edemede ala Nigeria bụ Wole Soyinka nakwazi mmadụ 9 ụmụafọ ala Nigeria ha eritela onyinye nkwanye ugwu site na mahadum Cambridge. Ịbanye ị ga-agụta ya nke ọma. Family of beheaded physically challenged Anambra politicians laments killing. Kama ewere ya ọzọ. Family of beheaded physically challenged Anambra politician laments killing. Ọ dị egwu nke wee na-ekwu dịka anyị nwetara ozi nyaa na otu onye omeiwu nọchiteburu anya Nnewi South n'ụlọ nzukọ omeiwu steeti Anambra bụ Maazị Achukwu, onye nke ndị ọpụ egbe nọrọ nnọọ wee gbupụ isi, ka anyị nwetara ozi na ezinụlọ ya ebidogo aka na abụ n'isi wee na-eti okokoko maka ya bụ ajọ omefu. Chineke mere ala anyị bụ Naijiria, mekwazara steeti Anambra ebere. Anyị wee na-akpọ n'oku ka udo chia na steeti a. Ọ dị egwu. Ọ dị mma otu ka nsi wee na-etinye isi na akwụkwọ akụkọ nke Guardian. Akụkọ nke mbụ na mbụ dapụtara n'akwụkwọ akụkọ Guardian bụ nke si Igbo secession group product of injustice. Ohaneze to Buhari. Ndị sitere mpaghara ana Igbo na-akpọ ganigani ka ekewa Nigeria. Nke a bụ maka mmegbu a na-emegbu ndị Igbo. Ọ bụ Ohaneze ndị Igbo na-agwa Buhari nke a. Ịbanye na akwụkwọ akụkọ nke Guardian ị ga-agụta ya nke ọma nke ọma. Ọ dị mma o. Dịka m na-aga n'iru n'akwụkwọ akụkọ Guardian ka wee dabata Obi Wike meet in Rivers over 2023 election. Nke wee na-ekwu na Maazị Peter Obi tinyekwasịara Nyesom Wike na ha ezutela na steeti Rivers dịka ntụliaka elu afọ 2023 na-akpụdebe nso. Ọ dị mma ịbanyezie n'akwụkwọ akụkọ Guardian ị ga-amata ihe a metara na ya bụ nzukọ.
the Southeast politically fragmented must pursue regional interests, says ABGA candidate. So, Southeast politically fragmented must pursue regional interests, says ABGA candidate. Nke wee na-ekwu na ndị ndịda ala Igbo nakwazi ụmụafọ ala Igbo bụ ndị esitere na ngalaba otu ndọrọndọrọ wee na-akpagbu ma na-emekpakwazi ha arụ wee na-ekwuzi na ndị Igbo ga-amalitezi ịchọ nke onwe ha. Ọ bụ onye ji otu ndọrọndọrọ ABGA wee na-azọkwa gọvanọ na steeti Ebonyi bụ ya kwuru nke a. Ọ dị mma o. Ekwere mmadụ under fire for saying Southeast will not vote Obi. Dịka ike kwere mmadụ na-ekwu ha na ndị Igbo agaghị akwado ma tụnyere Peter Obi na ntụliaka elu afọ 2023. Akụkọ dabatara n'akwụkwọ akụkọ Guardian wee na-ekwuo na ndị mmadụ agaala n'iru wee na-akụsu ike kwere mmadụ na-agwa ya okwu dịgasị iche iche maka ya bụ okwu nke o kwuru. Ebe anyị ga-agụtasị ya nke ọma o. Dịka m na-aga n'iru akwụkwọ akụkọ nke Vanguard wee dahịpụ ka ọ dị ugbu a, akụkọ nke mbụ na mbụ dabatara n'akwụkwọ akụkọ Vanguard dịka m na-enepụ anya. 20 Chibok girls still in Sambisa forest rescued girls. Ụmụ akwụkwọ Chibok bụ ụmụaka ụmụ nwaanyị atọrọ kamgbe gbakọtara wee dị 20 ka nọ n'ọhịa Sambisa ka ụmụaka ndị nke a napụtara na abụ ọfịa na-ekwu. Ịbanye na akwụkwọ akụkọ nke Vanguard ị ga-agụta ya. SON destroys imported substandard electric cables, others worth over 1 billion naira. Nke wee na-ekwu n'ụlọ ọrụ Standard Organization of Nigeria SON alala ụdọ ọkụ latrik ndị nke adabaghị adaba atụbata n'ala Nigeria nakwazi ndị ọzọ bụrụ otu ijeri naira. Ọ dị mma ịbanye ị ga-agụtazi ya nke ọma. Ọ dị mma o. At 2023, Obi will actualize dream of Igbo Nwodo. 2023, Obi will actualize dream of Igbo Nwodo. Ntụliaka elu afọ 2023, Maazị Peter Obi ga-enwetazu nrọ ndị Igbo na-arọ. Ọ bụ Okwesilieze Nwodo bịa na-ekwu nke a wee na-ekwu na ndị Igbo agaghị aga n'iru wee bụrụ ndị eji agba ohu n'okwu ndọrọndọrọ ala Nigeria. Ọ dị mma. Okwu na-ada n'ikem o. Ogo na-achọzi ka ọ bere na mgbagbu. Ọ bụrụ na ngụpụtacha nke abụọ m n'akwụkwọ akụkọ nke Vanguard, Naira loses exchanges at 420 naira 50 kobo to dollar. Ọ dị mma nke a wee na-ekwu na ego ala anyị bụ Nigeria bụ naira ike ka na-agụta ya o, dịka na otu dọla nọzi na narị naira anọ na iri abụọ na kobo iri ise. 420 naira 50 kobo maka otu dọla. Ọ bụrụ ugbu a ka ị malitere isonyere anyị, ọ bụ n'oge isi akụkọ dị n'akwụkwọ akụkọ ala anyị n'ụlọ mgbasa ozi Omega 101.7 FM Umuchu. Edogo m iru ka ọ dị ugbu a n'akwụkwọ akụkọ The Nation.
Akuko nke mbụ na mbụ nletipụrụ anya wee na-afụ n'akwụkwọ coordination federal government bailout saved states from going under, says Buhari. Ego gbatanye aka nke ọchịchị etiti nyegasịrị steeti mere ha ka ha gharakwa ịdakwasị, ka Buhari na-ekwu. Ịbanye na akwụkwọ akụkọ The Nation, ị ga-agụta ya. Federal Poly Oko rector wants new students. Nke a wee na-ekwu na onye isi ụlọ akwụkwọ Federal Polytechnic Oko adọla ụmụ akwụkwọ ndị ọhụụ nke bụ ụlọ akwụkwọ aka na abụ na ntị. Ịbanye ị ga-amata ihe mere o ji wee na-adọ ha aka na ntị, dịka ọ gbara elu na akwụkwọ akụkọ The Nation. N'otu akwụkwọ akụkọ The Nation ka akụkọ nka si wee dabata ka ọ dị ugbu a. Buhari: attacks on churches plot to instigate religious crisis. Ekemewere ya ọzọ. Buhari: attacks on churches plot to instigate religious crisis. Buhari na-ekwuo na mwakpo a na-awakpogasị ụlọ ụka dị iche iche bụ amụma ndị bụ ndị iro Naijiria na-ama iji wee bute nsogbu okwu okpukperechi asị n'ala Naijiria. Ịbanyezie na akwụkwọ akụkọ The Nation, ị ga-agụta ya. Ngige ASUU raise hope on varsities reopening. Nke a wee na-ekwuo na Chris Ngige bụ minista na-ahụ maka ọrụ nakwazi ewe n'ọrụ nakwazi otu ndị nkụzi mahadum Academic Staff Union of University ndị nọ n'ụdọ ndọkịrịdọ kamgbe na-ekwuzi ka ọ dị ugbu a na mgbe etinye aka na ụlọ mmụta mahadum ala anyị ga-amalite. Nke a bụ olileanya otu ASUU nakwazi Ngige na-enye ụmụafọ Naijiria. Ọ dị mma. Anyị wee budozi ikpere na-abụ na-arịọkwazi Ngige nakwazi otu ASUU ka ya bụ mmasị obi ike ha na-enye ọhaneze ka ọ bịa na mmezu. Lalong declares 2-day public holiday for PVC registration. Nke wee na-ekwuo na Lalong ekwugo nnọọ ka ndị ọrụ jee gbata akwụkwọ ikike permanent voters card ha dịka ọ na-ekwu na agaghị enwe ịga n'ọrụ. Ya bụ ọ na-ekwu na agaghị aga ọrụ, ya bụ ndị ọrụ bekee, ka onye ọbụla jee gbata akwụkwọ ikike PVC. Ewere m na-asị ndị gọvanọ enwe n'ala Igbo ha na-anụkwa nka o. Akuko ka na-adabata n'akwụkwọ akụkọ The Nation. Tinubu will lead APC to victory in 2023. Uzodimma. Aka na-achị steeti Imo bụ gọvanọ Hope Uzodimma wee na-ekwu na Tinubu ga-edu APC wee nweta mmeri n'afọ 2023. Ọ dị mma. South East won't vote for Peter Obi in 2023. Ekwere mmadụ. South East won't vote for Peter Obi in 2023. Ekwere mmadụ. Ụmụafọ ala Igbo agaghị atụnyere Maazị Peter Obi na ntụliaka elu afọ 2023 ka ike kwere mmadụ na-ekwu, dịka anyị gụpụtara gị na akwụkwọ akụkọ Guardian, dịka The Nation na-ebu ya ka ọ dị ugbu a. Ka ọ sịla dị ụmụafọ ala Naijiria agala n'iru wee na-akụso ike kwere mmadụ maka ya bụ okwu nke ọ na-ekwu. Ọ bụrụ na ngụpụtacha nke abụọ m na akwụkwọ akụkọ The Nation. APC moves to prevent 18 senators defection. Ka mewere ya ọzọ. APC moves to prevent 18 senators defection. Otu APC wee na-achọsi nnọọ ike na-agbakeri ala ka ọ fụ na ndị omeiwu gbakọtara wee dị 18 nọ n'otu APC esi na ya bụ otu ndọrọndọrọ wee ripụ. Ọ dị mma. A Daily Post. Ọ dị mma. Akụkọ nke mbụ na mbụ dapụtara n'akwụkwọ akụkọ nke Daily Post.
Breaking our massacre, Amotekun arrest suspects in connection with attack. Breaking our massacre, Amotekun arrest suspects in connection with attacks. Dịka a na-ekwuo na ebe ogbugbu egburu ndị mmadụ na Ọwọ na Ondo steeti ma bụrụ n'otu ụlọ ụka, otu ọrụ nche Amotekun wee na-ekwuo na ha anwụchikọla ndị a na-enyo enyo na ha so wee tie bụ ofe ebule ji warachakwa eze na ya bụ steeti. Ịbanye na akwụkwọ akụkọ nke Daily Post ị ga-agụ ya nke ọma. ASUU strain attack, you don't care. Northern elders blast Buhari over Ngige Amechi. Kama were ya ọzọ. ASUU strain attack, you don't care. Northern elders blast Buhari over Ngige Amechi. Abụbụ ọrụ ndị nkụzi mahadum nakwazi mwakpo awakporo ụgbọ oloko na ala anyị a enweghị nke ị na-egosi na ọ gbasara gị ị na-akụpụ ntị ka ndị okenye mgbagugwu na-akụsu Buhari gbasatara Ngige nakwazi Amechi. Ndị ya bụ okwu dara n'ubu. Ịbanyezie na akwụkwọ akụkọ Daily Post ị ga-agụta ya nke ọma. Ọ dị ma ndị okenye mgbagugwu ala Naịjirịa wee na-agwazi Buhari na ọ na-akụpụ ntị na ọ na-eme ka okwu ndị a niile onwe nke na-agbasa ya nnọọ. Ọ dị egwu. Akụkọ nke wee debata ka ọ dị ugbu a. Stop castigating Bishop Onoga. Pray for Peter Obi. Father Mbaka tells supporters. Kama were ya ọzọ. Stop castigating Bishop Onoga. Pray for Peter Obi. Father Mbaka tells supporters. Kwụsịnụ ịkọcha Bishop Onoga. Kpere na Peter Obi ekpere ka ọ nweta mmeri n'afọ 2023 ka Father Mbaka na-agwa ndị nkwado ya niile. Ọ dị mma. Nke a nwere ka o si wee na-atụcha m nwa obere ọchị na-enyekwazị m obi aṅụrị. Anyị niile bụ nwanne. Ọ dị mma dịka m na-aga n'iru n'akwụkwọ akụkọ The Daily Post nke a wee dabata. Presidency, Tinubu consult Buhari, APC governors over running mate. Ọkwa maka onye isi ala Nigeria Tinubu akpọtụrụgo Buhari nakwazi ndị gọvanọ nọ n'otu ndọrọndọrọ APC maka onye ga-akwụ ya n'azụ maka ịzọkwa onye isi ala afọ 2023. Ọ dị mma ịbanyezi ga-agụta ya nke ọma. IGP, Chief of Army Staff, asked to resign over killings in Benue. Nke wee na-ekwuo na onye isi ọrụ uwe ojii Inspector General nke ala Nigeria nakwazi onye isi ọrụ soja ala Nigeria Chief of Army Staff ka a na-agwa nnọọ ka ha gbaa arụkwaghịm maka ogbugbu a na-egbu ndị mmadụ na steeti Benue. Ọ dị mma nke a wee dabata ugbu a ma bụrụkwazie akụkọ na-eyi egwu. Nwere ka akụkọ a si eme m na-arụ. Breaking, Ike Ekweremadu wife arrested for alleged organ harvesting in London. Breaking, Ike Ekweremadu wife arrested for alleged organ harvesting in London. Ọ dị egwu. Ike Ekweremadu ka a na-ekwuo ya na nwunye ya ka ọ dị ugbu a dịka ya bụ akụkọ na-adabata na aka akparago na London dịka a na-ekwuo ma na-ebo ha ebubo na ha na-achọ nnọọ ibere akụkụ arụ mmadụ. Nwekwara ka akụkọ adị maka na ya ka m pụtakene na ya bụ akụkọ.
akụkọ na-ekwu na ya bụ akwụkwọ akụkọ nke Daily Post dịka m batụrụ n'ime ka ọ dị ugbu a na aka ụlọ ọrụ uwe ojii akparago Ikekwere mmadụ nakwazi nwunye ya na mba London dịka a na-ebo ha ebubo na ha nwụọrọ nnọọ otu obere nwatakịrị wee na-amazi amụma ka ha ga-esi wee beregasịa ọtụtụ akụkụ arụ ya bụ nwatakịrị organ harvesting. ọ bụrụ na ngụpụtacha nke a apụọ m this is scary. Aisha Yusufu react as UK arrest Ikekwere mmadụ wife over alleged organ harvesting. Nke a bụkwa akụkọ na-awa akpata oyi, akụkọ na-eyi egwu, akụkọ na-agba anya mmiri Aisha Yusufu bịa na-ekwu nke a dịka mba US nwụchikọrọ Ikekwere mmadụ na nwunye ya na-ebubo na ha na-achọ ibere akụkụ arụ mmadụ. Ọ dịkwa egwu, ọ dịka bụ Ikekwere mmadụ ka a sapụtara na nke tata. onye megere ntị ọkaza na-eju akpa ekechie ya ọnụ. Otu ka m ga-esi wee gbadogodi ya n'oge isi akụkọ dị n'akwụkwọ aka ala anyị na nke tata. Aga m eje nnọọ ka nyepụ gị ozi dị oke mkpa ma bụrụ ozi nke bụ ahụete masị enyi na nkwụ n'oge ihe emereme a. Gee ntị. Ihe emereme a ndị a bụkwa iwu ndị ga-agbaso. Nke mbụ, kpọọ anyị n'akara ekwentị ndị a 08151017777 maọbụ 09071121017. Nke abụọ, ị ga-agwa anyị aha gị, ebe isi akpọ nakwazi isi akụkọ ị ga-achọ itinye ọnụ na ya, ma gị cheta na ọ bụ naanị otu nkeji ka ị nwere iji tụtụ ụtụ nke gị. Nke atọ, biko akparịkwana maọbụ kwutọọ onye ọbụla nke na-ege ntị maọbụ onye ọbụla kpọrọ ọnụ n'ihe emereme a. Oge isi akụkọ dị n'akwụkwọ akụkọ ala anyị naanị n'ome ka 101.7 FM Umuchu. Ohere ọma. Ọ dị mma cheta na okwu dị kpụrụkpụrụ ediwanụ kpụrụkpụrụ wee kwuo ya ịbata ekwutọla mmadụ akajala onye ọbụla ekwekwala onye dara ibe ka i wee chọba afọ. Ndewo nwanne mmadụ. Mama ọ dị mma ịgaziri gị Steve. Mama 08151017777. Ndewo. Aha gị na-ebe isi akpọ. Anyị na n'ihi na-ekwu. Ọ dị mma, ọ dị ka ọ nara n'ife anyị na-ekwu. Ka anyị nabata onye ọzọ. Ndewo. Unu egbu. Mama nọ. Ọ dị mma. Samuel na-egbu emperor esi n'obodo ọma m Ameke ụmụakụ itotu akpọ. Ikekwere mmadụ na-ekwula ndị Igbo alape Peter Obi. Ihe Ikekwere mmadụ na-ekwu o kwuru uche ọba n'obi ndị Igbo niile. Onye na-ekwu na nke m. Ọ dị mma. Ndị Igbo ga-atịnye Peter Obi. Thank you. Mama ọ dị mma, anyị na-aga n'iru. Ndewo onye ka anyị kwudoro ebe a. Aha gị na-ebe isi akpọ. Anyị na n'ihe na-ekwu afa gị na-ebe isi akpọ. Ọ dị mmezi na Benedict nọ. Mana Chineke agbagoro ụgwọ ndị n'obodo oyibo. Ọ dị mma, ya gaziere gị.
08151017777. Anyị nọkwazi n'iru akwụkwọ Facebook eji ebe ahụ ị ga-afụ anyị afọ ihe anyị na-eme n'anya ma tụsara anyị ozi. Ndị onye ka anyị kwudoro ebe a? Mama Amobi. No. Akuko achọrọ itinye ọnụ maka ihe ikekere mmadụ. Na-ekwe bụ na onye ọ na-agba mbọ na-agba maka nkịtị ya ije ebe ahụ ga-eji anya fụle mere onwe ọkụkọ ya n'obodo ebe na ebe ka ngozi ekwu gbuo okwu ọma ka Chineke sigbocha na nna ndewo. Ọ dị mma, ya gaziere gị Amobi. Ndị onye ka anyị kwudoro ebe a? Aha gị na-ebe isi akpọ? Nwanne mmadụ mama o. Ọ dị mma. Gaa n'iru. Mama, ọ dị mma. Stanley Oluchukwu ị na-esonyere anyị n'iru akwụkwọ Facebook. Stanley ọ dị mma, ozi ga anya m eruchaghị ya mana nsogbu adịghị. Aga m agụpụta ya mgbe ete ya aka. Ndị onye ka anyị kwudoro ebe a? Aha gị na-ebe iso akpọ? Edekwaziara gị? Nọ. Mmadụ kwuru ka nna nke ọnụ efukwere ndị gosi ndị Igbo na-eme nwa ha ma tupu echukwara ụlọ ka wee kụsịrị okwu ọcha adịghị mma ha jere bade kọmiti ka ha kọmiti ha were ọma na ha ihe nchịkwa tinye aka na ha aka ụtụtụ ga-achọ aga prezident aga ube wee chụkwana aka sị ka mpụ okoro. Ọ dị mma, ya gasịrị gị. 08151017777 maọbụ 09071121017. Ọ dị mma. Stanley Oluchukwu ị na-esonyere anyị n'iru akwụkwọ Facebook. Iwe na-asị kedu ihe mere ekwere mmadụ ji wee na-egosi ụmụafọ Naijiria ọ dị mma. Kedu ihe mere o ji wee na-egosipụta na ndị ọchịchị Naijiria abụghị ndị ezigbo? Ọ dị mma, ma achọ ka nghọta ife na-ede akụkọ ife a edere. Nsogbu adịghị, ewe n'iwe na o si m n'anya. Ọ dị mma. Emeto nọ. Ndị Igbo pụta ji atọ Peter Obi akwụkwọ ihe agụta ka anyị na-ebe ụbara ka ha anyị n'ọbara mma apụta ji atọ Peter Obi ka ọ na-eri nketa ji ebuga ha o ji ebuga ha kwụọ mba ụwa abụja anyị ihe mkpụrụ. Ọ dị mma, ọ dị mma ka nchebe na Igbo ozi anyị maka na e nwere ndị nọgasị ebe anwa wee na-echebiri anyị. Reverend Madubuike onye ji onye ameka ụmụaka isi ochie mana ị nọ na Methodist Diocese nke Ọnịcha wee na-eje ozi. Ọ dị mma, ya gaziere gị. Ọ dị mma Reverend, ị na-ekpere anyị ekpere edalụ ezigbote mmadụ. Onye nke si na afọ gị bụ Amaka isere ndị kpa ụmụnze. Iwe na-asị na-ekene Chineke n'isi ndị omega maka mgbe anyị na-agba ime ka ọhaneze mara ihe na-eme na mba ụwa niile. Ọ dị mma, ya gaziere gị anyị gị n'anya. Jude Agada isitere akawa nna atọ wee na-ekene Chibuike haziri mee na ndị ome. Ọ dị mma, ndị a niile na-ekene ekene. Anyị niile na-ekelekwazi unu, anyị fụrụ unu n'anya. Ọ bịa mere anyị ji wee na-agbakiri ana wee na-afụ na anyị na-enye unu mgbasa ozi bụ ịgba. Ọ dị mma, onye nke asị m ehihie ọma Chibuike. Isi gọvanọ ahụtachara m ebe isi wee na-edebata. Chidi James isitere Amanatọ Ihite Owere wee debata, ya gaziere gị. Onye ọzọ nọkwazi ebe a isi na aha gị bụ Prọfet Chukwudi isitere Ụmụezi Isofia. Ikpere na-abụ na wee na-arịọ otu Nigeria Union of Teachers ka ha rakwa ịgba abụbụ ọrụ maka ikpuchi ọnọdụ agụmakwụkwọ ụmụafọ ala anyị azụ.
nke a bụ nke gị o. Ituma Sunday de ọhụkwu sitere Ebonyi steeti ewe na-asị kedu ihe mere ọha na eze ji wee na-anabata aghọtachara m biko onye deenụ ya gbakọ wepụ tupu o zibata ọ bụrụ na na-ene ofu ozi a ma atọ na ya ọ ya eme ma gọpụtacha nke ndị ọzọ ndị onye ka ekwudere ebe a ọ dị emerụ ahụ nwa ya bụ ije nnọọ ahụ honorable oge bụ nke m nọ nna m ka ime ọ dị mma nọ ọ dị mma ebe m chọrọ isi ọnụ ihe gbasara ndị ọha na eze ndị Igbo mejuru ya otu ọnụ wee na-agbapụgharị na ozi ahụ terọrist activity na-asị ha good morning ma ọ nwere nkịta akachi ha hụrụ wee na-agwa ahụ ndị Ebonyi elders ọ bụrụ na ha ahụ ndị elders eziokwu ha kwesịrị iji okwu ha na maka ịka idete ọnụ kpụrụkpụrụ ọ nwere lot of place anyị achọ ekwu ma esi n'okwu kpụrụkpụrụ kama ha na-ekwe mmụọ anya n'ọdụ were eme ụfọdụ ihe dara na ọkwa na-adị ya gaziere gị honorable ya gaziere gị ọ dị mma. Ana m achọ ka m banye n'iru akwụkwọ Facebook mana ọwara nzirịta ozi nwere ka o si wee na-eme isi kweke kweke ndị onye ka ekwudoro ebe a nnọọ ọ dị mma ọ dị mma nwanne mmadụ ya gazikwazịara gị ọ ga-abụ onye na ụmụnne ya si na ha mechie elu Obi mana ụmụnna nke nne echie Obi ọ dị mma ya gaziere gị ọ dị mma obi adada isere were ezika na wee zibata nke gị wee si biko ka obodo ahụ ala mma jijiji wakporo ka ha kara obi mba Afghanistan. Ọ dị mma maazị Chibuike ọdịmma na-ekene m ezinụlọ gị bụ DJ Chinelo isere ụbụlụ iwee si ruo ole mgbe ka igbu mmadụ ga-akwụsị n'obodo anya bụ Naijiria nke gị dịkwazi ebe a isi ehihie ọma n'eziokwu ekpere gị mgbe niile bụ ka enwezi ndị ndu ka udo na ịdị n'otu wee na-achị n'ala anya bụ Naijiria. Ọ dị mma ya gaziere gị kedu onye zibatara ozi a Henry ọkpara Henry Nnaemeka isere ebe na asaa na Ọsụ nke steeti Imo ya gaziere gị onye ọzọ ọ dị mma n'iru akwụkwọ Facebook agha Ifeanyị esi na ị na-akasị ọ dachapụla ozugbo ndị onye ka ekwudoro ebe a gbatụnata igwe okwu redio gị gaa n'iru ihe m chọrọ ikwu onye isi ala anyị Buhari ese na ya amahụ na ọ bụ ndị arụrụ ala na-atụ egbuchi ndị mmadụ na chọọchị ka e were mere na ọwụ uwe na ọwụ okpukperechi ebe o kwuru otu ahụ o kwesịrị ime n'ihe ndị ka onye isi ala ga-egbochie ya matakwana otu mmiri ahụ si baa n'ofu ịgba ọrụ ndị ewekwe nke a bụ nke mbụ m na-arụcha ụlọ o wetala gị ụlọ ala ahụ. Ọ dị mma kedu afa gị nne Afa m bụ Odoziakụ Inyere esi m Imo steeti akpọ. Ọ dị mma ya gaziere gị ndalụ maka isonyere anyị ọ dị mma Edunwa Chukwuemeka nwamba ji amama enwetara m afọ a daalụ anyị nwetara ozi gị n'iru akwụkwọ Facebook. Ana m achọ ka m banye na iru akwụkwọ Facebook a mana ọwara nzirịta ozi nwere ka o si wee na-enye m nsogbu ebe a ndewo aha gị na-ebe iso akpọ nnọọ nna aha dịkwa gị ọ dị mma aha dịkwa gị ọ dị mma na-aga bụ onye si na-aga ha tụere Peter Obi akwụkwọ ọ na-ekwu na ha ga-atụrụ Peter Obi akwụkwọ ma obi ọma bụ ndị anyị ebumnobi anyị bụ na anyị ga-atụrụ Peter Obi akwụkwọ ihe a na-eme Naijiria ka onye anyị ji wee obi wee na-asị na ga-atụrụ Peter Obi akwụkwọ onye ahụ mara akwụrụ ya na-ekwu maka anyị na-ekwu ọdịmma ndị Igbo onye ahụ na-ekwu na anyị ga-atụrụ Peter Obi akwụkwọ akwa na onye Igbo ka ọ bụ ọ na-agbakwa onye Igbo ibe ya mgba mgbe ị ga-aga eji ọ dị mma ya gazie otu a ka anyị ga-esi wee kwụsị ya na nke tata. Daalụ maka isonyere anyị
echiche na ntụnye otu ndị a niile abụghịkwanụ nke ụlọ ọrụ mgbasa ozi Omega 101.7 FM Umochu, kama ọ bụ nke ndị niile na-akpọtụrụ anyị n'oge ihe emereme a. Onye ji na-amaki moyibo, wena somebody bogale. Onye ji na-amaki moyibo, wena somebody bogale. Onye chọrọ isi bosu Igbo, onye chọrọ iso Igbo sụwaga, asụrụ Igbo sụrụ Igbo, ọ bụrụ gịrị Igbo. Ọ na-abụ okenye nwe n'ọkpacha akpịrị ndị mmụọ ege ntị maka na ike dị na-awaja na-awaja mere na anaghị ahapụ isi aka wee na-agba oriọm n'ihi na onye hapụ ihe o ji achọ mma n'eziokwu mma ya agụọla o dịka na ndị Igbo kwenyere na nwata chori ya achọ mma onye kpọba ya ọkpọkọrọ abụta bịa were wee kpọ ntuo maka icheta na agwa eme ihe o jiri bụrụ akwọ ụmụ nwaanyị were akwụ wee kechie nkụ maka na mgbada dara ibe abụrụgoro dinta ịmanụ na onye atụrụ inu wee kọwara ya inu ahụ nwanne ego etiri n'ọnụ onye ahụ ọ lọkwara n'iyi o ọ bụ nke mere ị ga-eji wee sonyere anyị n'oge Ilu Igbo n'ụlọ mgbasa ozi Omega 101.7 FM maka na ọ na-abụ ajụwa ajụjụ ana ajụ onye ewi. Ilu Igbo bụ oge ndị okenye isi awụ ala Igbo ndị mara ihe nke ọma na-eji atụ okwu n'ibe n'ibe bụrụkwasịa oge nwata tụọ ntị n'ala ọnụrụgoridanda ọ bụghị naanị nke a ọ bụ mgbe ndị bụ ezi ụmụafọ Igbo na-eji asụsụ Igbo ghere eghe wee kapịa okwu ọnụ ọ bụghịkwa ndị ngili Igbo. Ya mere sonyere nwanne nke gị Chibụike Ọhachurume Maazị Igbo kwa ngwụcha izuụka ọbụla bụ Satọde ma ọ kwa elekere 3 nke ehihie ruo elekere 4 n'oge Ilu Igbo. Ilu Igbo Ilu Igbo n'ụlọ mgbasa ozi Omega 101.7 FM maka ndị agbachiri ike n'okwu asụsụ Igbo ga-adị ndị Igbo ga-adị o. Wow! Omega 101.7 FM is truly the engine of radio broadcasting east of the Niger. Certainly. So I am not alone in my love and preference for Omega 101.7. Daddy and Mommy, so mature adults also listen to Omega 101.7 FM for reliable information, relaxation, and learning, just like children and adolescents do. Oh, yes. Omega 101.7 FM is the melting pot for the success of all legitimate businesses, the fulcrum of religious progress, and the hub for political visibility. Call the head of marketing on 0806 997 0057, 0806 997 0057, and draw attention well to local businesses and services. Omega 101.7 Radio You. Gente n'ọkwa dị oke mkpa. Ezinụlọ Anthony Ezodo ndị sitere akwụ akọkwa n'okpuru ọchịchị Idatọ North na steeti Imo ji ohere a wee na-ekwupụta na ha na-achọ nwunye ha onye nyere aha ya dịka Oriakụ Ifeoma Ezodo achọ. Afụrụ Oriakụ Ifeoma Ezodo anyị ikpeazụ n'abalị 12 nke ọnwa Ọgọst n'afọ 2021 tutu ruo tata afụbeghị ya bụ nwanyị. Eji ohere a agwazi ọhaneze maọbụ onye ọbụla nke nwere ozi nke ga-eme ka achọta Oriakụ Ifeoma Ezodo ka ọ kpọọ akara ekwentị ndị a 080 60 70 1016 maọbụ 080 61 12 ka m were ọzọ 080 611 28703 maọbụ 080 68 36 53 62 maọbụ weje ya bụ ozi n'isi ụlọọrụ ndị uwe ojii dị ya nso. Ọ bụ ezinụlọ Maazị Ezodo Anthony tinyere aka n'ọkwa.
ma bụrụkwa nke gị. Anyị zuru ebe. Nigeria,